na-alụ ọlụ Igbo na anyị ga na-agba mbọ anyị na-alụ ọlụ anyị na-alụ ụlọ anyị na-alụ ọlụ anyị na-alụ ụlọ ekwe na aka ụlụ gị wetali ọlụ ụlụ karị ọlụ n'ụwa ya bụ nsogbu adịgo ụlụ karị ọlụ n'elu ụwa na nsogbu adịgo anyị na-alụ ọlụ anyị na-agba mbọ anyị na-alụ ọlụ anyị na-agba mbọ anyị ga na-alụ ọlụ n'elu ụwa maka onye lụrụ ọlụ ga-elilili ibe anyị ga na-agba mbọ wee na-ayọ Chukwu ụwa dịrị anyị mma anyị na-alụ ọlụ n'ụwa anyị na-alụ ụlụ eziokwu dị n'ime ya maka walk with that play ọga imechi aka edoboi mana ibe na-agwa ụmụ ikolobịa ụmụ agbọghọbịa ga-enu ntị n'ụlọ ọnụmụ ana m agwakwa onye nne m onye nna ma nwatakịrị onye ọbụla dịsie ike ị na-alụ ọlụ ị na-alụ ụlụ mana ị ga na-agba mbọ ka ụlụ gị lapụ ịkarị ọlụ maka ụlụ karị ọlụ n'elu ụwa na nsogbu adịgo ụlụ karị ọlụ n'anya bụ nwa abọ ya naba ụlụ karị ọlụ na-achọ seskelụ n'ọlụ ụlụ karị ọlụ na nwaanyị anaba bụ enyi ya na ụlụ karị ọlụ nwoke alụwo overtime ya ka nji ebe ka anyị tinye uche n'ọlụ ụlụ lapụ ịkarị ọlụ maka ụlụ karị ọlụ n'elu ụwa na nsogbu adịgo odum onye nwe egwu onye nwere ntị ọlụlụba na nwata ga-agbala odibo nwata elusie lapụ ife ọbịalụ ozugbo gị ya ori ifo n'ụlọ akaligo ọlụ nwaanyị aka dị n'ụlọ debe n'ụlọ jibe n'ụtụtụ nwoke jebe ọlụ maọbụ jebe abịa nwaanyị chọrọ nwoke jewali bụ na afụgo n'ụlọ akaligo ọlụ olu ike ihe na nwaanyị anababeghị ya ọbụla ka ụwa si dị ka a na-alụ ọlụ na-alụ ụlụ ụlụ akalịkwa n'ọlụ mezienụ nwata nwokolobịa ka nwanne ya tinyelu n'ọlụ kama ọ ga-agbado anya n'ọlụ ozugbo nwanne ya ori n'ụlọ akalịgo ọlụ okwu na ụka wee pụta o wee nabazienu vileji jegbube akwụ ụlụ adịlọ mma n'ọlụ Igbo na anyị ga na-alụ ọlụ ụmụ Igbo na anyị ga na-alụ ọlụ anyị na-alụ ọlụ anyị na-alụ ụlụ mana ụlụ akalị n'ọlụ na eziokwu dị n'ime ihe ụlụ akalị ịkpa n'ọlụ na eziokwu dị ya lụkalị ọlụ onye bụ na nsogbu adịgo lụkalị anụ ọlụ onye bụ na nsogbu adịgo ụlụkalị ọlụ mmadụ abụla ọdịnala ụlụkalị ọlụ na mmadụ anọla azụ azụ ụmụ Igbo na anyị ga na-alụ ọlụ anyị na-alụ ọlụ a na-alụ ụlụ ma ụlụ akalịkwa n'ọlụ anyị ga na-alụ ọlụ ndị ji siri ike n'ọlụ na afa mesịrị karịa ha na-alụ ọlụ ha na-alụkwa ụlụ mana ụlụfa karịrị ọlụ ya ka fa ji bụlụ odogwu ya ka fa ji so na ndị ọganigwe Igbo one ndị ka anyị na-egbu fa nọ na Munchi Lagos steeti ebe anwa ka fa na-abili wee bụlụsi odogwu anyị akpọba Chifu Chinedu Polinus nwasị ike na ịgadị ya bụ nwachi na-agbalị ọgụ nwanụ n'ọkụzụ onye ego na ịbalụ mmanwụ eze nwanne na Munchi CEO Chibest Rice Enterprises Nigeria Limited Igba na-ekwula oyim eze nwanne na Munchi oyim eze nwanne na Munchi ị na-alụ ọlụ ị na-alụ ụlụ mana ụlụ akalịla ọlụ ọganya ka iji bụlụ odogwu anya baba ha chi Tochukwu Peter Okafọ eze onwe ya ma onwe ya na-atụ ya egwu oke nwa na ichi da mmanwụ
bụ CEO to Best Enterprises Limited. Inwe onwe gị ma onwe gị na-atụ gị egwu. Igbo tụọnụ ya eze onwe onwe ya. Ọgaranya Ichida jide ebube. Onye nnekwu ego na Ichida mmanwụ. Odogwu eze onwe onwe ya. Anyị ekene ha chi mmadụ abụchukwu Ọnwụalọ obichili ụzọ n'ọkụzụ oke nwa na iso sibe obichili ụzọ na Mụnchie CEO Zion Cosmetics Limited onye ego na iso bili obichili ụzọ n'ọkụzụ odogwu ị na-alụ ọlụ na-alụ ụlụ mana ụlụ ga-akarịrị ọlụ obichili ụzọ. Igbo ka anyị ga-ekene ha chi abụ eze igwe ego na-eji ije na ọgbaru igwe ego na Mụnchi CEO igwe eze wine and liquor Nigeria Limited ego na-eji ije na ọgbaru so na ndị bụ ndị Tonia ego na-eji ije onye ọgbaru nnọọ ị na-alụ ọlụ na-alụ ụlụ ma ụlụ ga-akarịrị ọlụ anyị agbaba ha chief Uchenna Christian enyi nne ya okolobịa na surgical gị bụ CEO U-Chris Standard Limited the master of the masses onye nnekwu ego n'ọya adịrị gị mma okolobịa na surgical onye nnekwu ego apinjo na-ekene gị okolobịa daalụ n'ọga adịrị gị mma anyị ekene high chief ihe a na-achọ ileka ọ na-apụrụ agụ ihe ọgwụ n'ọnụ na Mụnchi n'ọya adịrị gị mma gị bụ CEO More Logistics Nigeria Limited oke nwa na-ebalụ mmanwụ napụlụ agụ ihe ọgwụ n'ọnụ kembụ na Mụnchi ọ napụlụ agụ donu ya ọ napụlụ agụ ị napụlụ agụ ihe ọgwụ n'ọnụ na Mụnchi ọgaranya Mụnchi jide ebube oke nwa na iso na karịsịa ụmụ Igbo na anyị ga na-alụ ọlụ Igbo na anyị ga na-agba mbọ anyị na-alụ ọlụ anyị na-alụ ụlọ anyị na-alụ ọlụ anyị na-alụ ụlọ ekwe na aka ụlụ gị wee kalị ọlụ gị ụlụ kalị ọlụ n'ụwa nya bụ nsogbu adịgo ụlụ kalị ọlụ n'elu ụwa na nsogbu adịgo anyị na-alụ ọlụ anyị na-agba mbọ anyị na-alụ ọlụ anyị na-agba mbọ na-aba na-egbo tete anyị ekene ha chief mmadụ abụchukwu onye ka oke afọ ọkwa gị bụ ijele abagana ijele na mmanwụ ọzọ anara agba n'ọgbọ ijele pharmacies onye nnekwu ego apinjo na-ekene gị ijele na abagana ọkwa gị bụ ijele pharmacies onye ego na abagana egwu ma naba ide mmiri anyị ekene ezi oyi m anya bụ high chief Henry Madueke eze ụmụ okolobịa na ide mmiri apinjo na-ekene Chairman CEO Hemagos Upward Limited ngị bụ eze ụmụ okolobịa ọya adịrị gị mma
mma apinjo na-ekene gonu ya ezu ụmụ okolobịa ezu ụmụ okolobịa na awide mmiri oyimo onye ego na ịbalụ mmọnwụ aja ekene ha chi Kisili Udoka nwalọzie oke nwa na iso wee sibe Chawama n'Ikeja Chawama oji laptọpụ eme ọgọ oke nwa na-ebalụ mmanwụ oyi Chawama odogwu apinjo na-ekene ị na-alụ ọlụ na-alụ ụlọ ma ụlụ ga-akalịla ọlụ Chawama ya ka iji bụlọ kasị akasị Chawama n'Ikeja Chawama n'Ikeja Chawama eso mọgọ Chawama bịa na mụ na gị dị na mma kabulodu ma ajaboko ka nje zụta oyi m ọma ọnya bụ okwulọra n'oko ezi oyi m apinjo na-ekene ya bụ Comrade Ikechukwu Christian Mbakọgụ MC Skipo the microphone member ekene me Leonard MC gụlụ akwụkwọ apinjo na-ekene gị oke nwa na isolu sibe ọnya bụ okwulọla Skipo okwulọla na ị na-ekwu ọfụma onye nke m apinjo na-ekene gị Igbo na anyị ga na-alụ ọlụ anyị ga na-alụ ọlụ analụ ọlụ ndị anụ nwa anyị na-akọlụ ụlọ ha na-alụ ọlụ ma na-alụkwa ụlọ ụlọ akalịla ọlụ nye akafa ji wee gbochiri ụlọ akalịla ọlụ fa ji wee bụlụ odo ị na-alụ ọlụ ị na-alụ ụlọ mana uche gị bịa ụlọ ga-akalị n'ọlụ ụlọ kalị ọlụ n'enu ụwa na nsogbu adịgo ụlọ kalị ọlụ n'enu ụwa na nsogbu adịgo ụlọ kalịa nwabọyị anaba vileji ụlọ kalịa madam ọ na be nne ya egwe m na-aga n'irunu ka anyị na-ekene ụmụ Igbo ndị gbasiri ike ndị ọlụfa kalịla olufa ya ka fa ji wee bụlụ odogwu n'enu ụwa ya ka fa ji wee bụlụ kasị akasị na mfa ka anyị na-ekene ị na-alụ ọlụ na-alụ ụlọ ụlọ akalị n'ọlụ anyị agbaba High Chief St. Chukwuma Okoye achala obi ike n'ọgbụ achala ọgbụ jiri dị ebube nwa mụlụ ụgbọ egbe n'ọgbụ egbe na-ese achala obi ike n'ọgbụ ngwọtụ onu ya achala obi ike onye ọgbụ egbe na-ese ọgaranya ọgbụ ji dị ebube achala obi ike anyị agbaba High Chief Chinechere ma na-agwụ ahụbala eze ama n'Ọkịja onye ego n'iso sibe Pablo Escobar the Bitcoin Lord Kibu CEO Pablo Exchange ọya adịle gị mma odogwu Ọkịja chọrọ ogidi nwanne ozu bịali nọngị na-azụ ozu arụ ahụbala eze ama odogwu Ọkịja chọrọ ogidi ọsịrị enyi odogwu Ọkịja chọrọ ogidi anyị ekene High Chief okwu ndụ Chukwuka eze agbata Obeledu eze agbata nke mbụ na Obeledu sisi ịba na amụnchi obijili ụzọ ndị Obeledu Prince of Omega Club International na anya ekene gị
onye nnekwu ego obodo Obeledu oke nwa na-eso sibe Igbo ka kenenu ya obi si n'ụzọ ndị Obeledu okpotokpo nwa Apinjo na-ekene gị ọgịrịga ọwụwa anyị ekene High Chief Stanley Chukwumeze mmiri lili enyi na Ọkịja mmiri lili enyi Apinjo na-ekene gị Kwaji bụ CEO Stamp Boutique nke dị na Munchi nke bụ aka na-emebe ọgọdọ aka na-emebe nweyi ọya adịrị gị mma onye ọcha bịala ụwa n'oji Tonya mmiri lili enyi mmiri lili enyi na Ọkịja ọbọdọgbọ nwa na iso na akalisi ya nwanne ozu na-awụ otu arụ Kene High Chief Chibuike Oliver Orefo oke nwa n'iso n'odogwu Ogbozi nwachi na-emelụ n'ọgbụ nwachi na-emelụ n'ọya adịlị gị mma oyimụ ọkpa gị bụ CEO Day and Night Table Water mmiri na-enye ndụ mmiri na-enye ọganiru mmiri eji aṅụta ngọzi a licensed agent ọgaranya nwere ife na ọja adịlị gị mma Apinjo na-ekene Igbo kedu mmiri na-aṅụzi mmiri na-enye ndụ naịtị mmiri na-enye ọganiru n'afọ Igbo na-aṅụzi egwu ma na-aba ọba o ka nje ekene dike n'ọba Igbo onye ka anyị na-akọlụ unu anya bụ High Chief Injinia Okwuchukwu Udoka ọzọ bute oke ọra n'ọba odogwu na inwere ife Injinia UD Don CEO UDO Dentist Screen Nigeria Limited Apinjo na-ekene Ogwefi igede n'ọba igede ọba odogwuo na mmadụ ka eji aka igede ọba karịsịa gonu ya igede ọba Ogwefi igede ọba mmanwụ oke nwa n'isolu sibe igede ọba ụmụ Igbo na anyị ga na-alụ ọlụ Igbo na anyị ga na-agba mbọ anyị na-alụ ọlụ anyị na-alụ ụlọ anyị na-alụ ọlụ anyị na-alụ ụlọ ekwe na apụ ụlụ gị wetali ọlụ ụlụ kalị ọlụ n'ụwa nya bụ nsogbu adịgo ụlụ kalị ọlụ n'elu ụwa na nsogbu adịgo anyị na-alụ ọlụ anyị na-agba mbọ anyị na-alụ ọlụ anyị na-agba mbọ Kanje kene High Chief Chigozie Nesto Kafo nwachi na-emelụ ịgbalị amụ oke mmanwụ Apinjo na-ekene gị Kwaji bụ CEO Chigomex Global Enterprises oke nwa n'izu nwachi na-emelụ ịgbalị amụ ọgaranya ịgbalị amụ ji bili nwachi na-emelụ eze ụmụọgọ nnọọ anya na-abụzi Kingdom anya ezute oyimo ọga ndị ọga onye bụ High Chief Chinedu Ogwudibe ọgbata ozu ọra n'uzi CEO New Mention Concept Nigeria Limited Apinjo na-ekene ọgaranya nwere ife na ọja adịlị gị mma ọgbata ozu ọra n'uzi Ozomọgọ n'uzi ihe onye nnekwu ego Apinjo na-ekene ya ọga Igbo ka anyị ekene High Chief Anebechukwu
n'ọya adịle gị mma ebe ụkọdụ na-abịa ọdụ gị bụ CEO Anivest Concept Nigeria Limited oke nwa n'iso na kalisia Anivest apinjo na-ekene gị Anivest tolu nya Anivest odogwu Anivest onye ego oke nwa n'iso n'usibe n'egwu a Igbo ka je ekene ha Chief Ikechukwu Alphonsus Nwafọ ya bụ ọkụ Chukwu mụnyelu ndị Igbo na Nsụka ọkụ na-enwu enwu na Nsụka ọgaranya ndị Nsụka ji bili ọkụ Chukwu mụnyelu n'ọya adịle gị mma Young Money na Lagos Island odogwu Young Money bịa apinjo na-ekeneghị oke nwa na-ega ọkụ Chukwu mụnyelu na Nsụka ọkụ na-enwusi ike na Nsụka obele nwa Chukwu nyere ego Igbo ọgaranya Nabasino anya nwago agwalụ m Igbo gbuo dike dị na monchi ndị anyị na-akọlụ unu bụ ndị na-alụ ọlụ ma na-alụ ụlụ ma ụlụfa kalịla ọlụ nye akafa ji bụlụ odogwu maka ụlụ karịa ọlụ n'elu ụwa na nsogbu adịgo anya bife anyị na-ebe onye ọbụla jisie ike ka ị na-alụ ọlụ ezoghị m oge kpachala anya gị ị ga na-alụ ụlụ ma ụlụ ga-akalị n'ọlụ yabalịlọ na-alịọ Odumọkija ga-anaba mbọsị ọzọ ka anyị n'ọlụ ya Igbo kwenuo onye ọbụla ndo anyị ga na-alụ ọlụ Igbo na anyị ga na-alụ ọlụ ọgwọ pụtable mecha ketọbọd mana ị na-alụ ọlụ ị na-alụ ụlụ dị were uche ụlụ akali n'ọlụ na nya bife nna ya ụlụ kali ọlụ n'elu ụwa na nsogbu adịgo ụlụ kali ọlụ n'elu ụwa na nsogbu adịgo anyị ga na-alụ ọlụ na anyị ga na-alụ ụlụ ụlụ akali n'ọlụ na nya bife nna ya ụlụ kali ama abọlị anaba village ụlụ kali ama madam